ngagharị nke obe n'isi Naịjirịa. Nkwụsị nke anọ, ndị POS enyere ndị bank aka pịawa anyị azụ. Onye sekpụrụ ndị POS na-enye ya ekele maka agbacha ọsọ agụọ maị. Ndị POS, kedu ihe anyị mere unu? Kedu nnọọ ihe anyị jiri megide unu? Zaanụ m. Anyị dị na mbụ na-enye unu ego na nkịtị na-abụ na-anaghị unu shishi. Mana oge ugbu a unu atụgharịala na-eresi ụmụ nke mmadụ 25,000 n'ọnụ 20,000, 12,500 n'ọnụ 10,000, 7,000 naira n'ọnụ 5,000. Anyị sekpuru anyị. We must learn a lesson. Ndị POS mesiri anyị ike, wewapụ anyị obi, bịa jiri price na-akpụchasị anyị achị dịka nwa atụrụ edurula gị egwu egwu. Biko dị nwenụ m, metụ ndị POS aka n'obi ka ha matakwa na ọ da-adịgide, maka na ọma ndị mma na-emecha were aka ejiri gbuo ọkụkọ jirikwa ya gbuo ọkwa. Jeso m, ahụrụ m gị n'anya karịsịa ihe niile. Eji m obi m n'agha mmehie niile Naịjirịa mere gị. Ekwela ka agụụ dị anyị n'ori n'obodo a. Ee ka anyị na-ahụ gị n'anya mgbe ọbụla. Ndị Naịjirịa na-enye masịrị gị. Onye nwe anyị nọnyere unu, ka Chukwu jikere na-egozi unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen.